ndị ọma na-ekiri oge aṅụrị anya wuchiekwala ọzọ n'ụbọchị taa ya were bụrụ ya kpọmkwem n'oge aṅụrị relationship dịka anyị sikwu nọ n'izuụka gara aga anyị were kwuo ọtụtụ ihe na ndị gbasara ndị na-alụ maka ihe nrita ya were bụrụ n'okwu oyibo nọ materialistic marriage ya were bụrụ ihe anyị kwuru n'izuụka gara aga ma n'izuụka akwa na anyị ewele ọkpụkpọ okwu ọzọ kwa nọ were bịa mana okwu a bịachakwa dịka isiokwu o were bịazie ụdị dịka ajụjụ gịnị bụkwanụ isiokwu a o were bụrụ ịgba nkwụ gbaga agbamakwụkwọ nke akwa ọcha ọ bụ iwu ihe a bụkwa na ajụjụ kpọrọ nkụ ihe a bụ ajụjụ juru ọnụ ihe a bụ ajụjụ nnọọ onye ọbụla nnọọ ga-etinye uche nnọọ n'ihi na ọtụtụ ndị mmadụ ekwule ihe dị iche iche ụfọdụ were sị na ihe abụghị omenala anyị na ihe abụghị ejirimara anyị na ihe a bụ ihe ndị nke anyị gara nnọọ jakọpụta na oversea ya ga-abụ n'obodo nke ndị oyibo ụfọdụ were sị na nke a bụ ihe iwu na a ga-emerịrị mana eziokwu dị na ya bụ nnọọ na anyị nwere ihe dị iche iche nnọọ anyị ga-atụnye ọnụ n'ime okwu a mana gịnị ọsịsa ndị mmadụ dị iche iche nnọọ na ndị ga na soshal midia anyị ji enye ọsịsa dị iche iche ma tutu nnọọ anyị na-aga n'iru biko ọ bụrụ na ị na-esoro na soshal midia anyị ijekwa na soshal midia anyị na Facebook anyị bụ Isi Mbido TV bụ na Instagram anyị @isimbido tv ma Twitter anyị ga-anọkwa ya @isimbido tv ya bụ na webụsaịtị anyị je na www.isimbido.tv ebe anọ ka ị ga-esoro anyị mana YouTube anyị ga-anọkwa ya Isimbido TV ama onwe m nọ ijezie kpọmkwem na Instagram @officialgeraldine_icon dịka m onwe m na-ewetara unu ihe omume abụ oge aṅụrị relationship nwa bụkwanụ nwa ada unu Geraldine Amaka Alọzi onye unu na-etu icon gị a so dịka si na-ekwu ya nnọọ anyị abịazie n'ime oge aṅụrị nke taa ya were bụrụ ya oge aṅụrị relationship anyị were bịa ghọkwa egwu ndị nke ahụ mara mma n'ihi na ndị Igbo na-asụ nọ na-eme nnọọ ata n'ụkwa atabiri akị onye rie ọṅụọ mmiri tinye werezie labazie alabazie laruo ebe kwesịrị ịlarụ ya were bụrụ ndị oyibo ha sị na bụ digestion ya were bụrụ ya nnọọ anyị abịa nọ bịa hụ egwu ndị nke ahụ anyị ga-eji na-alarị ya bịa hụ egwu ndị nke gbagoro agbago egwu ndị nke dị oke mma echefula na ọkpụkpọ okwu anyị kpụ n'ọnụ bụ isiokwu anyị bụ ịgba akwụkwọ nke akwa ọcha ma ndị oyibo si n'ọbụ white wedding ọ bụ iwu n'obodo anyị ọ bụ iwu n'ihi na abịazie n'ime ya nnọọ ọ bịadịrịzie ka ma anyị na-eme ya ụzọ abụọ site n'ọnụokwu ndị mmadụ n'ihi na anyị nwa bụkwanụ ndị Naijiria na nkọwa ka hapụ ịkpọwacha Afrịka niile aha ma mkpọzie n'obodo Naijiria anyị ihe eji mara ya gịnị traditional marriage ya wabụ nke si eji mara anyị maka abụkwanụ akpọgharị akpọzie traditional wedding mana abịazie emechazie gị nke abịa mekwa nke akwa ọcha ụfọdụ si na nke a bụ gịnị ime ya mme ịbụọ nke a were bụrụ na ya mana ịgazi ugbu a jezie na ọsịsa ndị mmadụ ya were bụrụ ndị zitere ozi ha na soshal midia ha ndụ anyị nnọọ smart were si na nke a bụrụ gịnị ihe iwu si na a ga-emerịrị nke a were kwuo okwu ọzọ n'ofu ebe ahụ o were si na nke a abụghị omenala anyị na nke a bụ ka anyị kọpịta n'obodo ndị ọcha mana ọ bụkwa na mmadụ ịbụọ ya bụ nke bụ di na nwunye nkwekọrịta yes na ha nwere ike nnọọ ha ejezie n'iru smart obiọma nnọọ anyị wetakwara ozi gị na Facebook anyị onye ọzọ nnọọ anyị nwekwara n'akwụkwọ bụ onye zitere ozi na Facebook handụl anyị were bụkwanụ nwaada Victoria Nwachukwu Victoria were sị yes na ọ wụrụ gị ihe iwu mana ebe ya nwa bụ nwaada nọ na ọ bụ gịnị na ọ bụ ihe iwu n'ebe ọ nọ ọ dịka o si kwesị na ọ bụ ya nwa na ya nwa n'onwe ya na ọ bụ ihe iwu n'ebe ọ nọ mana onye ọzọkwa maka anyị nwetakwara ozi gị maka were kwuo nke ya sị na nke a abụrụghị ihe iwu na nghọta nke ya na ọ bụrụ ihe iwu mana nke a na ọ bụ gịnị ihe mmasị nke a bụkwa azịza ọzọ gbagoro agbago mana echefula nọọsị na ọ bụrụ chịrị sitere anyị ozi anyị nọ biko ijekwa na kpọmkwem na soshal midia ha ndụ anyị nọ zibatawazie ozi gị nnọọ ka ị soro na ndị anyị ga na-agbatakwa ozi ha na mgbe dum anyị ga-agbagotekwa ebe a o siri ofu onye nnọọ anyị ga-abịazi gụpụtazie ọsịsa ya were bụrụ nwaada Chinaza mere ngwa nnọọ anyị fụkwara ọsịsa gị inyere ebe a o were sị kedu ihe ga-eme ya ọ ga-esi nnọọ jee tụfuo oge ya na ego ya were jee menwa ihe bụ nke na-abụghị nke anyị si nke anyị abụkwanụ
traditional wedding ndị ọcha ha na-eme ya. Nke a bụ asịsa Chinaza ọnịgazi ugbu a gbazie n'iru ya o were bụrụzie nke a bụrụzie ya were bụrụzie ihe ebumaka a na-enweta ya bụ ofu ihe megaba abụọ nke ị nwere ike inweta ihe gbasara ịgba akwụkwọ nke akwa ọcha ya were bụrụ white wedding. So nke mbụ bụ ihe ebumaka na-enwetakarị n'ime ya bụ nke mbụ were bụrụ ihe gbasara ego ma ọ ga-abụ mmefu ego n'ihi na ọtụtụ ndị na-ejezi n'ihi ihe gbasara traditional wedding na ma ọ ga-abụ white wedding n'ihi na ụfọdụ ha mechakwa the white wedding ha ejega emekwa gịnị this traditional wedding ya were bụrụzie ebụọ ị ga-afụzi ugbu a na mmefu gị agbalazie ụzọ ebụọ. So ya were bụrụzie ụfọdụ ga-aga ha eje bie ego na-atụ anya sị na ha ga-enweta ego n'ego a ga-ejikwara ha ala na mgbe a ga-enwe ihe dị otu a mana emechazie ha bịa nwetazie ịkwụ ụgwọ na-abịara ha n'ebe niile gịnị dị n'iche mana anyị a wee bụrụzie na ọtụtụ ndị na-asị kedu ihe mere ndị mmadụ ji matazie o si bịagazie ụwa niile onye ọbụla bịa yiwazie akwa ọcha na agbamakwụkwọ. Mana nke a bụkwanụ gịnị n'afọ 1840 ya were bụkwanụ mgbe mmadụ dịka Queen Victoria of England ya wuru queen nke obodo ahụ nnọọ mgbe ọ ga emezie alụmalụ nke ya n'ụbọchị ahụ nnọọ ya ọbịa be yirizie white gown no were mezie nke ya were mezie so ndị mmadụ abịa werezie emesizie wow so na nke a bụ ihe bara aba mana eziokwu dị na ya bụ na mgbe ahụ abụghị mgbe mbụ ọwụ ya nwe onye mbụ iyi suru ya ma ya ọ bụ onye merenụ o were gaa na mba niile. Onye nke mbụ iyi suru ya yikwere n'afọ dịka afọ 1548 ya bụ mmadụ dịka Scott the Queen of Scots then Mary Scott then ya bụ abụzie were kpọzie ya Queen Mary of Scotland ya bụ onye yisuru akwa ahụ mgbe ahụ mana were bịa gbazie na mba niile site na mgbe mmadụ dịka Queen Victoria nke England bịaziri yiwezie akwa na 1840. Ndị ọzọ bụzi ihe dịka ndị Nigeria nọ bịazie ọ dịka masịziri ha bịazie nnọọ bịa yigharịwazie ya nke ahụ nọ were bụrụ n'yanụ ya were bụrụ ya ewa Finosi don't use this your love wee mewa nke a bụkwa na egwu ọzọ Fino kọrọ nọ na-amasị m ọfụma ewa biko ejila ihe love nọ merụ ọkwa onye agbata obi gị ahụ ejikwere love nọ were gbawasịa onye agbata obi gị obi ejile love mekwanụ Fino ewa anyị ga-anọkwa n'isiokwu nọ n'ime ya so ajụjụ ọha anyị kpọ n'ọnụ tutu were jee ya were bụrụ ihe gbasara maọbụ nwaanyị ịdị ime maọbụ na ọ mụchagolo ụmụ na mgbe n'ihu ha ejezie ọ bụ na mgbe ha ji nwetazie ego ha abịazie mezie ihe agbamakwụkwọ nke ha ajụjụ wee bụzie ọ bụ ihe arụ dịka anyị kwuru na nkwa nọọsụ n'ọgbanye laghachi azụ na anyị ga-enye unu ọsịsa mmadụ 2 na 3 wetala anyị mana nnọọ chefula nọ na-ebe ị ga-esokwara anyị nọ na-esitakwa ọsịsa nke gị mana mmadụ dịka Chisom Chinedu o zitere nke were sị yes na nke a bụ gịnị ihe na-ekwesịghị ekwesị n'ihi na o kwesịrị nwaanyị wee bụrụ na nwoke ahụ na mgbe ọ ga-emetụ ya aka were bụrụ mgbe ha na-emechala ihe agbamakwụkwọ. Onye ọzọ nnọọ onye nke ahụ akpọrọ afa ya ọkpara afa ya ọ sị akpọla afa mụ ele anya nọ na-achọ ịkpọfụta afa ya n'igwe ọ bịa were sị na ihe na-emekwanụ nke awụ yes na nke a bụ gịnị ihe na-eziri ezi mana mgbe ụfọdụ si na ọ bụ ego na-akpata ya ka bụ eziokwu n'ihi na a sị na ọ bụ ego na-akparị mmadụ ewo n'obodo ya nke a bụ nke P-Square kwuru na nke ya so ọ sị na ihe nwere ike ime ndị mmadụ eme ihe dị otu a nwere ike bụrụ gịnị ya ọ bụrụ si na ego ma ọ ga-abụ ihe ọghọm nke a were bụrụ ọsịsa mana n'ezie oge anyị na ugbu a kwara afọ ọbịago na njedebe na nke taa mana echefula na izu ụka ọzọ kwanụ anyị ga-abịakwa nnọọ wetara unu nnọọ ihe ọzọ gbara anụ ọkpụrụkpụ n'ihi na anyị n'oge abụzi nwanne keta ya were bụzie ya anyị ga-abịa lawazie mana echefula nnọọ na ịga na soshal midia anyị ga-esoro na Facebook, Instagram, Twitter ya na webụsaịtị anyị ma YouTube anyị ga-anọkwa ya nnọọ ga-esoro anyị ma ndị izu ụka ọzọ nnọọ ọ na-agbalị ya n'ọnọ nyekwere m mana asị ndị nọnyere na nke taa dịka nnọnye nọnyere m mana asị unu daalụnụ ka Chukwu gọzie unu niile.